ndị ọma na-esonyere Ugo chara acha. Kedụ ka eke si anyanwụ? Chai, o tekwala. Ama m na unu ga-asị na Ugo chara acha na-atụzi ka ọnwa. Biko ụmụnne m na gidenụ m, nwekwara ka o si dị. Unu mana mmadụ agaghị ewere aka niile tinye n'ọnụ. Maka osiladị, Ugo chara acha alọchighatala azụ ugbu a n'uju ya. Ọ dị mma, ụmụnne m, o nwekwara na ihe nsi ka njụ anyị n'ụbọchị taa. Kedu ihe kpatara anyị ji akpọ ihe a rice? Tupu iwebe iwe maọbụ tupu ihu ga-agbarọ, ajụjụ a bụghị naanị unu ka m na-ajụ ya, ana m ajụkwu ya onwe m. Ọ pụtara na ya bụ ihe enweghị aha Igbo, rice. Anyị na-esi rice ụbọchị ụka. Ifeọma jegoro ka ịmatalụ m rice ka anyị sinye n'ọkụ. Ihe a bụkwa na osikapa ka a na-akpọ ya n'Igbo. Osikapa. Kedu ihe kpatakwara na anyị anaghị akpọ ya nka? Unu ga-ekwenyere m na abịa n'ezinụlọ anyị dị iche iche n'ala Igbo, anyị na-akpọ ya rice. Mgbe na-ajụ na-asị, kedu ihe mere o ji dị etu a? Unu makwa na ihe abụọ asụsụ bụ nwa toto tokwudo, nye ọ na-esi n'aka efere n'aka. Ọ bụrụ na anyị tolitere n'ụka ndị nne na nna anyị na ndị nọcha anyị n'akụkụ oge anyị na-etolite na-akpọ ya osikapa, anyị ga-amalite kpọba ya osikapa. Ma nsogbu adịghị, ka anyị gbara ha emego mmehie nke ha. Anyị nwa bụ ndị ọgbara ọhụrụ ka anyị nwezie mkpebi na anyị ga-emete nke ha na-emeteghị, maka na osita dịba mma ọ dịrị gaba. Ka anyị malite kpọba ya osikapa. A sịkwana ọ na-adazi Igbo tik. Ihe a bụ ihe o ji wee bụrụ asụsụ Igbo. Ọ bụ na ọ da Igbo tik, ị mara na ọ bụrụ asụsụ Igbo nụnụnụ. Ọ ga-adabụ English ka Chinese tik ka ọ gịnị? Unu ekwuzina ihe a, unu na-ekwu ọ dịka ọ bụrụ ọ dịka ọ na-egosi na unu na-enetu asụsụ unu anya. O kwesịrị ịda Igbo tik, ọnya ka o ji bụrụ asụsụ Igbo. Igbo language, ọ ga-adị Igbo tik. Osikapa ka ihe dị na ya. Ya emezikwana n'anya ihere ị na-akpọ ụfọdụ okwu Igbo etu esi wee kwesị ịkpọ ya. Ịma mgbe ụfọdụ anyị abịa na-asị asụsụ Igbo ezughị oke. Anyị kwenyere m, mana nke a ka nwere ihe a na-akpọ ya n'asụsụ Igbo. Rice bụ osikapa. Asị m gịnị? Rice bụ osikapa ka a na-akpọ ya n'asụsụ Igbo. Dịka anyị ga-ebido kpọba ya anya, anyị mụkwa ụmụ anyị soro ọnụ anyị kpọbakwa ya osikapa. Osi n'aka na-efere n'aka, nwa ekwe na-etu ọzọ esi emete ya bụ ihe. Maka a sị na ihe ọjọọ gba afọ were omenala, n'otu aka ahụkwa ihe ọma ọ gba afọ bụrụ omenala. Ka anyị nwee mkpebi, onwe ike na mbụ o mee gị ihere maọbụ ịmago ọda kabim na ntị dịtụ aṅa. Nye emene ka ị kwụsị, kpọrọ ya gaba. Mgbe adịghị anya ị ga-ahụ ọ ga-aba gị ọnụ, onwezi ya dị ka unu na-esi taa. Anyị na-esikwa osikapa dịka m na-agwa unu ka m na-agwakwa onwe m. Ugbu a m mụtarala nwa, m ga-amalite na-akpọ ya enweghị ihe dịka rice na be m. Anyị na-esi osikapa. Ọ bụ na anyị chi ịsụ asụsụ bekee, anyị asụwaga, we are cooking rice, that's fine. Mana ọ bụ na anyị na-asụ Igbo, biko ka anyị sụruo ya n'isi. Gwa ụmụazị a na onwe ihe a na-akpọ ihe, maka ọtụtụ n'ime anyị amadị na a na-akpọ ihe a osikapa n'asụsụ Igbo. Maka na nke a kụziri anyị, nke anyị tote nụ ka anyị ma. Ka anyị bido metewe ya nke ọma. Biko nụnụ, dịka ị ga-enwe mkpebi ịkpọba ihe osikapa, ya dịrị gị ezi mma. Ya gazie.